Hey. Good evening, sir. God have mercy upon us. Good evening, sir. Sir? Hey, will you stop there, horse? Jackie Nebu. Mwana kwa mwa. Obi Sokulobi Obi out. Tata organizer. Krebunus, who are you? Who are both of you? Oya kono wo. Landlord, why are you disturbing? Oya to my landlord, who are you to my house? Gina batana my compound without me give from one aso. Na ana colleague na gina ma go you go hotel. Landlord, udade again. Landlady, udade ho. Kedu ndedi here ndege na ha bagampe. Kedu ndempe association, who are you people mourning in my compound? You marobam na. My cousin nephew brother. Your cousin Netflix brother. Oga we your cousin YouTube brother. Makachineke oga we your cousin Facebook brother now. Ma woni nya ha me ego chalet na ego short time na tra ha. No we commit na. Take go short time. Nya me ego short time ijile nu lo me short time. Kita kambo kotinya wo the faucet. Ha wure je nga mne nga na bia onye poya heat na agba. Ndi kepu ngu gba yiri ke nwoke yi ago bola. Udele mmiri mara. Jide ka nwan ha po. Piam group koza abata. Gi wure zi mu lo mre ntigra gi. Mboti mre ntigra gulo na agura nga. Lalo ejingo gulo. Must you jam gulo? Eki na make nga. Ego mi next time next year. Kekwa na ibi asem nyo. Gi paprum eba nga mra ma short time, man na ma short time. Nji mi emre hotel. Na ka go do first e mecha kairo. No, bia kwa nne gi ko. Bia kwa nne gi na. Ka mba na ma house ko. You just of no comparison. We ya bia wa bo bi here jiro n'anya. Nwe ma mbasa amuri akwole gi na azu. Kelie ono branga bi ri bon kare go. Rukwa na oria. Ebe business. Business ahụ ga-egbu ma ga-eweta ego short time attack. Mama nye dugu no. Take you short time. Uno esi ka na short time. Ụlọ osisi ka ị na-eme short time. Your hotel. I would hotel. Yeah, my friends, my brother. Na anọ nga eti otiti. Ihe tiri nga ata uzumma ama m that very girl, stupid girl me na hoka. Landlord kwa kwata gị side. Kwata kwọ a ga-akwọ gị ka ọka. Ya bịa nga anọ na-asụ jego ute ka nwaanyị mụ ga nwa. Ya na-asụ ka nwoke na-asa anụ ozi ere ka nwoke yiri red top. Chineke ga-akpọ ọkụ. Ya nọ ga-asụ jego ute. I'm coming. Ele ebe ọbịa ga now dị n'elu nne. You can never do what you want in my house. Landlord, ị na-akparị onwe Ị na-akparị nne go. Kọọlụ mo. Aga m akọ gị ka ede. Kọọlụ. Ama akọ gị ka ede. Ana m na-echi gị warning. Ana m na-echi gị. Onwe gbasara this place. Na ekwata sị eji ngụgwụ ụlọ. Ibra na compound mure nga na-eme opio. A na-ebi ọkwụrụ mgbe ọla m nọ na ya dị ọkwụrụ na-eshi. Ọ dị ndị be gị na mount camera na be mgbe ọbụla dị face to face. Ihe wo HDB camera. Awụ kamera ihe mụ video camera. Ya akwapụ na ya dị akwa ngwa. Mma achọpụ gị mme break record. Akwa ngwa nwụnọ mana mma achọpụ gị. Ị ga-break record chụpụ. Awụ masị gị na-break Guinness Record Book of Record. Awụ masị gị na-aga African Award, Buru Award. Mbego na akwa gị. Anyị ya wo izi ya akwapụ na ya disi ya. Ihe family shi na family ebidogole gị kugbe isi ị ga-ego ụlọ. Igoro bedoni kwụ ụgwọ nshi enyi na anya ọ bụ ụgwọ iji ego ụlọ m. Nwokorobịa na-ada akpatali na-ede ebuteli anụ udele gbagburu. Ị ga-ego ụlọ m. Ị ga-ego ụlọ igoroda akwa ofu efe mkpe ka iyi since. Kwatutu naira ni na-anata ụmụ okorobịa ọhụ ị ga-eji ego ụlọ m. Egbe na-ebu ụmụazị ibe gị buru kwego. Dakwa ọgwụ eri esi. Nwere mes. Mgbe ọbụla Igbo na-esi n'ime ụlọ ga-abụ ha ga-akpọsi m ụlọ. A ga-esi gị Igbo. Ụmụazị ibe gị na-awụ ha pụta ha yiri akwa ndị Igbo. Na-agaji Igbo. Ka gị na-esi Igbo. Ị ga-atanye jobu n'afụfụ. Ebe ọwụ ijiri ụlọ m jiri my house mere chalet ụlọ onye nsọ. Nnọrọ nga na-ekpe ekpere anụrụ ebe a na-asụ ude. Di nwa na ihe so mere obi ebere. Onye na-achọ ọchị ndem you. Madam now Osondo.
saw you on the way. Come in. My house. I saw you. I was so I said no. I'll tell you how I like you. You know, I'm not many words. Must you talk him? Sometimes he swallow the one when no agree come out. And when came about Hogan, he swallow you. Eh? Olachi. Yes. You are still here since that time. He has not said anything. Since that time, why pass? Since that time, he has not said nothing. Are you not a fool? They go tell you na make una get brain. Somebody stand you for this whole stone. They here, they do her starting. You still have time to sit down and listen to him. Don't you have other things you do with your time? Beautiful girl like you. They stand you before generator and you allow it. Hey, Ebilim mini. Also la. Let's know sir, you're a thunderstorm. Just look at you. A handsome, beautiful looking man like you. A kechago take kege white in me. There's no te orange in oka. Tiga Abada. Yes. Aga bakro na gunguba. Aga bakro na gunguba ki kwete no. Wait, let me ask you. If you marry this girl now, enter your house, maybe two of them, one talk. What if it is a lifetime? Somebody you will live with in a lifetime. The communication got a problem. It's better you go look for deaf and dumb. No say your husband or they kupiam. So that you sit down, and mistress. But for this one, there's nothing in him. I'm not saying it now because of the white he's wearing. If you see him in another regalia, you will run faster than your shadow. I'm gonna now, Ola. I'm going. I would come on, Kerego. I want that boss saying. Onuju. Amuja amibo. Woo! We pray. Yeah, conversation good okay. My for them. Hey.